bụ kedu ihe na-eme men ga-eji bụrụ ha rie ọrụ once anarie. So gụnwa bụ ụmụ nwaanyị n'ebe a ihu nga na-eme bụ ị na-ege ege na-asị ọka ọ dị because ha nwakọsịa nke ha ole unu wee kwuo kedu ihe na-eme ịra nwoke once ọrụ akpọ gị na fon iti ya bizi. Bego onye ebe ka ebu I'm on Imo State. Unkwere. Up here. I'm on your up here, boy. Unkwere. Ekwere mekwem. Enwere the one only girl. Padoro for 2 years. The only girlfriend onye Unkwere. Hey! I did good. One car so short pump. Neki others go I got fuck up for you too. Short pump. Hey, one car so the one at the corner I'm on bar. Money I have once every 2 weeks. Obia, okay, 1 week. Hey, nsege na nwa nkwara ikwuru ankwara simpa nkwakọ nwa 2 years and alanya kwagbo Unkwere to the war. To the war. So is it to say Harry and the Imo State? Is that? Yes. Imo, I don't know. I'm speaking for myself. I believe that the Imo State na Anarapia. Yeah. Imo na Anarapia. Anarapia. Up down and then you mention up. What are you talking? I represent all of Imo State. So hello, 042 show face. 042 show face. I know. 042. What are you talking? I tell you. I'm gonna 042. Have while. I believe so. So ebe ọ bụ na onwego onye dere Nsụka. Hey, Chineke, ndị Nsụka. Hey. Nsụka na-ekwokwu ya ekwu. No state measure up to Igbo people. I swear. Igbo people na arapia pepero. Yeah, try go Nsụka. Ndo were na arapia pepero. Ha si ofe to the land work. Especially ndo were na arapia pepero. So chero abịa na ihe a na-ekwu ụmụ nwaanyị ha ka ụmụ nwoke ha kere ne ka both of them ana arapia pepe. Both of them ma nwoke ma nwaanyị. Ma nwoke ma nwaanyị. Ihe a na-anara. Ọ na-atọ ha gwa ogbu. So na-agwa m na abịa in a night na aga nwe more fucking Imo State than every other place. And they tell you. Hello, from darkness. Also, akara. I'm out from darkness. Maybe network. Let me network keep bad. Good. Network on the 5G. No, what you are doing that. Okay. Waga, where dress? Bebe. Ana pepero. Honestly, I disagree. What is your point of disagreeing? The thing is, no wuri ka kacha a lot. Na eto menu go na ara shegere nugo.
But anyway, I don't want that way. Where state now? Hapokwa. Ana alacha Enugu. At least I'm personally I'm go for to show face now. All the girls are hot. So hey, all the girls are so can you hear you Anambra girls. So now the Anambra girls I'm here. Anambra girls are not ever. Are we there here? Representative. Hello. Waga. Chere mba nke m na-show ya awụ my darkness. Igba no more. Oh, for my love. Mama, what's up? You see what I see? Many people are saying over the girls. Over the girls. Gente, ndị na-abịa ihe a na-achị ihe akwa ezigbo mba na-anụkwa ara anya dị ara mba. Oh, yes, Enugu guys only get long dick. Ihe a bụ ezigbo okwu n'abalị a waga topic a maka ka amara ndị bụ ndị sikwukene ndị bụ ndị a Njirimara. No, we're not going to Calabar. We are talking about Imo. Ndimo. Kaira n'Igbo a ya. Imo, Anambra, Abia. Yes. Ebonyi. Yeah. Kaira. Ebonyi State. Ebonyi State. Ụmụ nwoke ha na-ebu amụ nnukwu. Yes, ndị Ebonyi ụmụ nwoke ha na-apa amụ. Waga dịka ihe nchọ ikwu bụ ịma abụ m homo ama m ụta amụ nwoke ibe m dị but ihe m chọrọ ikwu bụ njirimara dịka topic i nyere anyị ihe njirimara ndị asị nkwube Anambra nwere obi eji elezi nwanyị ha na-arashi ike Anambra na-eme Anambra ha nweta anaghị si ha anya na ha rituo na gawụrụ wa ha na-ekwu obodo a na-egwu na correspond na comment section ka ma ebe a na-egwu obodo niile Anambra nọ na nne bịa Anambra dey waste time Anambra wo nne bịa ị na-ene anya na onye Anambra ọbụla kpọrọ nwaanyị abịa mụ nọ ọ dị egbu oge ọ pụọla gawụrụ ụwa ya biznes ya then ị bịazie n'Enugu asị jee Enugu oke mkpi ndị Enugu nwere oke mkpi nye bụzi problem Enugu bụ nna ụmụ akwụkwọ niile ha dameji erela anyị ụmụ akwụkwọ niile nọ n'Enugu student nọ n'Enugu ndị Enugu nwere oke mkpi ụwa ya nya oru ndị Enugu weta gị aghasa gị peso na rins ndị oru oke mkpi a 55 especially those ones that are from Abakaliki that claims that they are Enugu. Those ones can. I know them. You were what Tabazimo State. Hey, Jogarim. Ewe biaze Imo State. Ndabo akpor Jos ka e wee dọta ihe dị n'ukwu nwa a ga-egonye gị ma nkwobi ma ofe Owere even isi ndị a ga-asị na ejiri ọnwa anyị na ala ọ bụ nwunye ha onye Imo Steeti ọ eziokwu Imo Steeti na-atụ ashị ka enwe ike ịrụ ọtụ ahụ ọ bụ na ara gị ka abụ na ara gị ewe gomezere gị ihe niile nọ n'elu ụwa ihe ma ndị nke asụsụ ego n'ego
ha na ya n'ebe a na-eme oringo na bọọlụ na bọọlụ na-ese children jere na-ese mba anyị ma na bọọlụ ngo ha na bọọlụ ngo I need discuss important stuff here now. Iwe gbadatazie n'Imo steeti waga. Imo steeti ndị a ga-emere gị ihe niile ka o wee bụ na ha riri ukwu ahụ. So Imo na-agba iche ị na-akọ na Imo na-agba treasure. Imo na-agba treasure. Imo na-agba karịa Anambra. Imo karịa Anambra nwee treasure. Imo ka Anambra nwee treasure. Mbara gị na Anambra na-egbu oge. Anambra bịa na Anambra nne onye ọ na-agba mmiri. Ọ na-agba mmiri. Ọ na-agba mmiri. Isi ha ya ọ na-agba mmiri. Ọ na-asọlịtọlịtọ. Ndị Imo steeti. Ọtọ ya ọkpọrọ ha ọgba ha na mmiri onye ọna. Nke Imo steeti. Onye Imo jụrụ na-agba mmiri. Onye Anambra jụọ ma ọ na-agba mmiri. Olu ebe ọ kwọrọ mmiri wụsa obere na-arụ. Onye ọrụ onwe ya nke o ji narie. Ọ naghị gawụrụ ụwa ya biznes ya gawa main market gawụrụ ụwa ya ọnụta nke odo. Mana ifuru Imo steeti anyị waga ifuru Imo steeti anyị ga-asọrọ gị pant ma ya fụrụ ma ha rara gị. Eziokwu guys. Wala nya na-agwa gị jụkwa ese enwere nwoke ebula dị man ahụ ya o jụkwa ajụọ. Onye a ga-asara gị pantị ma ya fụrụ na ya rara gị wallahi. Eziokwu. Ịma steeti anyị na-eso nwaanyị eje ahịa ka o wee bụ na onye ya ukwu. So abịakwanụ kedu maka ndị abịa. Ijezi abịa. Ama m na ha na ebe a kere what's up with abịa. Abịa ndị a riche ofe achara. Enwere ofe a na-akpọ ofe achara. Nwoke a enwere waga ihe na-akpọ oke mkpi ndị ọ na-ama belebele n'ahụ. Otu a ka o si adị ndị Abia steeti nke ha wụ beke even a na-anọcha ọ na-ama ha ama. Abia steeti ndị ụmụahịa na-ara pepero. Ndị ụmụahịa na-ara wewe. Ndị abịarakwa ebe a wekwa nwa ya ndị abịarakwa ihe a. Waga eme otu ọ na-awụ ọ na-agba ha agbara. Ya na You're crazy, I swear. You're crazy. You're not mother Amarano. Ndị a enwere keke anụ pụtara n'Abia steeti. Eziokwu Asị kpọọ Nigeria enwe keke arụrụ n'Abia steeti ọ na-enwe tapolin. Ndị a na-anọcha n'ime keke akabiri ọkụ. Enwe one guy onye Abia steeti nọ na Morocco ma. Enwe ụbọchị ọ fụrụ nwa South Africa ọ chọọ ịgbado. Si ga ọ mara na the tin mara ya ama na isi ọrụ na somebody say na lie yo. Ndị Igbo gara aba mbara. Ndị Abia steeti si gị this guy aishi ọrụ na-abata onye ahapụ ebe mụ na ya so na-aga na main road cross ọ dị ọda main road ije gwa nwata tapụrụ okwu. O ruru di ọ nọ na ọ na-eme na amụ Waga ime ebe Chineke nọ kpọ nwa ahụ ọkụ. The girl nwa South Africa a na-anụ English
ihe ọ na-anụ wụ sọsọ South African language ha. The guy amaghịzi ihe ọ ga-eme. Ọ nọzi na ọ na-eme na amụ ya isi amụ ya na-eme otu ntị adị ọkpa bịa ka ịwa ọ bụrụ na ịmaghị ị ga-asọrọ nwa chere ihe eziokwu cheka nweta oke ngwa chere Benko ihe eziokwu ka na-ekwu so far nghọta oke chere ọ sị na ndị Anambra bụ eme na I had too much. I just No, Anambra, actually, I have dated an Anambra man, and Hanaha, they are slow and steady. You understand? Anambra. I've dated an Anambra man, so I'm talking from experience. So Haneji what I go ma Okoko somehow imi je ndị a na-ebu afọ ma ndị Anambra ndị otu innocent ha ndị a na-ebu afọ imi je ndị a na-ebu afọ ihe ọ ndị a na-ajụ nọ agba mmle ịma ana mmiri abụọ na o nwere ọjọọ so olu were awụ obere arụ ihe ha na-akpọ mmiri wo mmili Anambra big man knocking iji ya Anambra big man knocking ana eji ike ha na-eji nwanyị ndị a dị asọfa nwanyị ndị a bụ ha nyụ ha na that is it ihe ha na-aga hụ ihe na-ekwu ndị Anambra na ebe a eziokwu ihe a na-akpọ Anambra chairman na Morocco Anambra chairman na Morocco ihe a na-akpọ ya wụ ọgaghị bịago ịma ihe eji akpọ ya ọgaghị bịago nwunye ọ lụtara ọhụrụ kpọgote ya from Nigeria kpọta ya Morocco o ruru one day ha nọ n'imu na na-eme oshi ọrụ bata jekwuru nwunye ya ha na-ebe anọrọ oru dị 5 minutes ya eme nwunye ya si ya ịbịago ọ sị ya abịago m onye anyị ji akpọ ya ọgaghị bịago this was saying a lie say make I come make an me story onye si kọme ka na so una na-akọwa na n'Imo so unu na-akọwa bụ na ndị Imo na na-akị ọfụma is that what you're saying? Na-agwa gị na Imo ga-asọrọ gị pant ka enwe ike nyepado gị ọkụ poto Imo ka a na-akpọ fatatamfu okay ụmụ nwaanyị ha ka ụmụ nwoke ha ụmụ nwoke okay so now since we are talking about ndị Igbo what about Calabar? Mba cheka ịmara ihe onye a na-ekwugodu first bụ ụmụ nwoke ya nwa na-ekwu maka ụmụ nwoke ka o bu first Benko ụmụ nwoke ka ekwuru Benko ọgụ a bụ nwaanyị Benko gwakere m ụmụ nwaanyị abịara ụmụ nwaanyị na ọ ndị Imo ụmụ nwaanyị kachara na eziokwu yes ụmụ nwaanyị Imo kachara na ụmụ nwaanyị Imo kana ha na yes especially ndị Owerri yes nkwuo ya papa argue with your keyboard yes ụmụ nwaanyị Imo kachara na ha ka ndị Anambra na ụmụ nwaanyị Imo ka ụmụ nwaanyị Imo kachara ha kafa asụsọ akụ ụmụ Enugu asụsọ oke ke ndị ka asụ oke ka iti ya by like that ke ndị ka asụsọ ụmụ nwoke ọkwa trouble Geraldine we need experiment Geraldine ụmụ nwoke ga-aza that one because ụmụ nwoke mụ amụma asụsọ so ụmụ nwoke ga-ajụ that one ịmara ụsọ ọdịnihu of course ụsọ ọdịnihu nwere ike ikwu okwu go ahead
waga ọwụwa ụmụ nwaanyị Imo steeti kachara ihe a bụ ụmụ nwaanyị Imo steeti wụ ọnụ ka ha dị ịma ihe anyị wụ Adambuko Owerri ịma abịa ndị kachara ụmụ nwaanyị Anambra na ụmụ nwaanyị Enugu steeti ihe ndị a na-ara kpata Owerri ọnụ ka ha nwere ana ihe ọzọ ha nwere ukwu ahụ ha na-eje eme guy okay so so I can't even. Well, you are a guy, so you're supposed to know more. If from Enugu you cannot add because you remove them. Oh, how much you remove yourself? Your government was right to remove. Yeah, you remove them. So I wanna. It's okay. Enugu, no Umuai, Tonde Nugujo, Yindana, Enugu come through. Oh, no wonder. But Enugu, how much and daughter like that though? All the Tony Enugu but they are freaks. They are freaks. Nwoke Enugu enwecha time ịrụ ọtọ ịga akwụkwọ na ịga ka ugbo ka ha nwere time ya gee ntị ụmụ nwaanyị nọ Enugu na-ara kpata amakwa m ka ha esi abịa amakwa m ka ha bụ ndị Enugu but ihe ha na-ara they will use mad and just say, you know, make you to put you in the mood, but they really do it. Which people who use mouth? Most of Enugu. Winika. Umokende Enugu. I know who Winika representing Calabar. I love Calabar. I love Calabar. I love Calabar men. Both man, okay, Mawata, they are good. I love Calabar men. I do. I love Calabar. Like this. I got to buggy. Both man or woman, they are good. They are not compared to us. Okay. They are not compared to us at all. Okay. As the guys were Atom Kaimaro, I gauge so that I never touch somewhere. I know what they are natural. So he's assuming na Abena Nibo, number one. Nehana no more non Imo State. Is that the on one of the award? Yes. So I number one na Nibo. Na Imo State. Yes. Okay. Then I be going that same number one no more. Okay, can they catch about treasure? Can they will be better things. A better boyfriend or girlfriend, a better husband, per se. Huh. Can they get another one, Anya? Agma Sequa no Anambra State, a better Ibado and a better husband and a better whatever thing. Something it's not true, Waga. Okay. Anambra. No, okay. Anambra. Good husband, and they are not to waste your time. Like Anambra. Let me see the comment section. Right. Kerendem number one. Nani. No. Anambra they spend money. Yeah, I be a name one. Kerendem webte. Anambra. Anambra men are good. Anambra. Yeah, Anambra. I be not spending Anambra men. What you get? Enti ihe m gwara gị na mbụ asị m Anambra na-ewe Anambra abịaghị igbu oge Anambra nne abịago m ka ije chụọ ego m
mana ifuru nwoke Imo steeti a ga-anọ there onye na-eshi. Yeah, do you need privacy like me browsing the internet? Then I think you need the VPN. That's what I've been using. Yes, so if I use since Uche. If you want some privacy on your browsing the internet, you know how I mean. Yes, click on the link on the description and you're gonna get 66% off your 2-year plan. You mean? My people. Yeah. Don't keep me at the time. I love you all. Click on the link on my description. VPN. Protect yourself. Protect your digital world. Let's go. Now. I see you. Lolo akpa o ji ebu ahịa echicha. Sir Kevin, so as for him, ọ bụ onye nkwere, but as what mụwa bụ nkwere, onye nkwere, unu bụ ndị ọka mma n'ama. Sorry, bro. No, what I can Nkijo now specifically all for Anambra people. Okay. So then, okay, Anambra na Imo State ka ihe a na-ara abịa na ụmụ nwaanyị kwanụ ke ndị kacha ara na ana Igbo na ụmụ nwaanyị ọ ga-abịa ịra ọsọ ọgwụ nsọ ke ndị ọ like ichi nwefu obi aṅụrị na kedu steeti nwaanyị ọ ga-esi were nwa ede shop maximum guarantee apịacha gị ọwa Enugu steeti. Enugu comment section kere ebe ọ ga-abụ na esi na-abata esi ka ije were nwa n'obodo a ya ka apịchaa gị dị oke kere ebe ị ga-eje were nwa. Enugu steeti. Enugu steeti. Enugu nwere ya A1. I'm from Ebonyi. Oh, and this is Ebonyi. That is good. What about Abakili? I don't go story about Abakili cake. Abakili boy na. Abakili yeah. What you enwe ka esi eme you feel onye yeah on the Enugu state nke ahụ na nwanyị so abịa na nwanyị ndị kacha asụ nsọ bụ ụmụ Enugu eziokwu ụmụ Enugu ama m ka ha abịa o eziokwu I don't really know much about Nigerians, okay. So okay. Nsogbu adịrị ihe mere bụ at least amago m na onye nkwado ihe a na-ara asụ ụmụ nwoke ọdebe na Owerri onye kwadokwara nke ụmụ nwaanyị ọdebe na Enugu ọkwa ya ihe kwuru na comment section 042 Enugu ihe na-aga na Enugu bụ ihe na-aga na comment section. Okay, we gotta move it up. I want to free hand water from 1 or 2 cycles. Someone then tell them later. Benko. What are those things? Benko. Eki out. Eki. I'm on my window block. I'm on my hand because I cannot add people. All the Instagram network. Ota somebody and what they when they hang it on this place. They hang kanko. I organize stay back. Enugu for the win. Yeah, Enugu mbo Enugu na ajuo ya na even pogi daddy self. Pogi mommy dineni yourself. Keri hoga bu wan rag once. Okay. Chalo. Ayo tarajo na juge ha. Yeah. Na anom ya. Keri ga mege ela wan once. The man chozi ri again. Keri be ya.
ịma ihe ọ na-ebukwa ibu bọta ofu mma gwa gị bụ nke mụa na-alaiki gị ịma enwere ụmụ ọdọ ụmụ nwaanyị na-enwegasị na enwere ọdọ nwaanyị ga-ebubatara gị n'ụlọ okocha ụlọ nna even ikpu na apịtị na-eshushi 1 week sef even ọdọ ya apụchabeghị n'ime ụlọ gị. Enwere ọdọ nwaanyị ga-ebubatara gị n'elu bed nwanne beshit ahụ hapụ nke ọ na-ịma na ọnụ onye ọbụla na-esi n'ihe a na-asa ya n'ụtụtụ na-awaipụ ya pụta anyị na-ekwu ọdọ ụmụ nwaanyị enwere ọdọ ụmụ nwaanyị enwe ndị nke ha na-ekpo ozizi ịma na some of that ọdọ na awụkwanụ infection a na-etrete well. Cheap perfume. Come on, man. Why are they cheap perfume? Go in and check around on that. Okay, smell. Smell. Nga hitusuru nwaanyị n'ikpu even ngụ wawo nwaanyị n'onwe gị hitusu ọnụ n'ikpu ị ga-anụshi ya. Oi. Kuntu. Si ga-enwere ụbọchị anyị nọ n'ụzọ na trafik arụ ọrụ anyị nna ofu onye arabu amanye aka like this onye Arab woman ọkwa nwaanyị ọmanye aka ọmanye aka like this nna ozugbo ọ na-ekpopụta aka ya nna jitin shirutere ebe anyị nọ 3 meters away from the woman but okay, so finally order bụ ya bụ the first so inweta inweta nwa dị mma na-egekwa ntị ọfụma inweta nwa dị mma ihe niile dị mma ọ mesi na ife niile dị mma ịnọ ọseti ife ọbịa bụ na ọnwa ụmụ kirikiri ọda ị ga-ana you have to tell at least but can you the okay because ya na-ekwu maka ndị oke mmiri na-ekwu ma ndị na comment section ị ga-ana waga to me mma agwa gị eziokwu ọ bụ na ma like gị dị nwa ama anarị but ọ bụ na m like dị nwa ọnwụ nwa m chọrọ imechiri ama anọdị gwa ya lekwe ka ya ga-esi mee ya then ọwụkwa na-eme ya otu ahụ wọkụ mụ eji aka m kpọrọ ya jee ebe a enwere ụdị touches ị ga-eme mmadụ na ya dị otu ị chọrọ. Waga ụmụ nwoke na-eshikwe because I know don't worry nanya it had 2 ways okay Benko in ebe a ihe nna ajụ for now bụ kedu ihe na-eme men ga-eji bụrụ ha rie ọrụ once anaghị so gụnwa bụ ụmụ nwaanyị n'ebe a ihu nga na-eme bụ ị na-ege ege na-asị ọka dị because ha nwakọsịa nke ha ole unu wee kwuo kedu ihe na-eme ịra nwoke once ọrụ akpọ gị na phone iti ya busy so I will know that as well so gị nwa na onwe gị na isi nọ nwaanyị sie isi nwaanyị mee nke a okay apart from isi osiri isi kedu ife ọzọ from osighi isi mụ na gị nọrọ n'elu bed size gị na height ọ na-emecha m somehow ọ na-adị m ka iwu nwa nwaanyị sef nwa m mụrụ n'afọ m nwa nwunye m mụrụ na m onye na-alaiki onye toro ogologo nna like azin even ụkwụ m chọọ ka m na gị were too kụkọta ọ na ahịa akụ ga ahịa aja ma ọ ji akụ aka sef okay na-alaiki onye toro ogologo ọ ga-enwetu height iman okay ọ ga-enwetu height so what I'm not but that means you are kana mụ n'onwe m kwugodo akwa ahụ na wafọ ya nwere m kọma nwere enwe ebe hụrụ kọma na ebe m ihe ugwu ịgwaga waga na ọwụ na tụrụ na mma atụrụ m ogologo
Daisy Rebel, short people. Go on to I want to like very, very well. Yes. Waga, wait, no. Calm down now. Wait. Stop. People will say another thing. People will say another thing. Stop. People will say another thing. You know how people do. Which one is this one now? Hey, oh, sorry, Waga. You don't have to say that. This is a lie. It's a lie. You're not going to say anything. I'm not going to allow you to say that to this night. It's a lie. This is Waga tragedy. Allow Waga to talk. Waga, continue now. Waga, ask us what you're asking us. Waga, you're making this thing so worse. Waga, continue. It's a lie. Waga, continue your question, please. Where are we? Where did we stop? Waga, please keep that question you asked me. I'm not gonna answer that question again. Waga, this guy wish what they would. What? Okay. You don't want to say anything. Do I know that you're giving me? Do I know that you're giving me a sign? Like, why wouldn't I say what I want? Like, this is what. Because now, isn't it like that means I want to true, not like okay? Because I'm not tall. But are you sure? Are you sure? I asked you, are you sure? Which one is okay? Me. They come global like that. At the average height. What I go? So now you did okay. I want to go no. I want to true, not like it's a lie. You can't say that thing you want to say. It's a lie. People will not hear this thing. Wait, calm down. It's a lie. No fighting. We're gonna talk now. Come on, that's all yourself now, this is. So that means I want now onye na kring no to ogologo. Opofete ga America ga okay. What thing you are saying? Which one is this one? Maybe I call it again. What? You man am support in your take note. Of one like tall women. It is short one native polishi. Which one is this one now? Okay, kind of not personal. Can you go about Benko? Can you go about and I will once you got again at this junction? Ma, you know you're gonna say what will make me pissed off. Man. Question of calm down. Just calm down. Even maybe Cielo will give up. Just anything you say or do, Nanya, anything you say or do from this junction. In fact, I can't monkey give a channel. I'm still here. I'm still here. Yeah, because of course I know they support you. Okay, could you call me? I met Tranga was a minute settle. May school lawyer nobody. Like why? I'm afraid I did a comment section. Small ammo. Waga, only that question I'm very well. You get pissed off. Okay. Ano Bramo. Nabiakwa. Okay. Hey. And another time I like walking and smell good. Smell turns me off. Oh. Like na. Ay.
ma be na ahụ ihe ele ahụ go hu no the dry akụkụ amụ gị na ase that na no what go akụkụ ụkwụ gị ini dị na even my balls gị what go all those kind of things turn off A1 also one. Did I talk to you? So the most important thing will me turn them off unless let me keep quiet and protect us some people. Better you keep quiet and protect that because if you got it, if you say it here, if you say it, People don't like. No, I love tall men. Oh no. I love tall men, especially woke buahon. Thank God, I'm keeping it, baby. But he put up because what go away you woke gari by gani na no more my amo by one name. I need to hear it at least. If the thing about bagans I give you, what I got that sound. Okay, the sound. Without that one, but it's a turn off. Is that Obram is a completely turn off. I need to feel it. I need to feel it. What I go more dream planet him at that one, you know. So if you can. So, like you never see you go. These people, they in love. No, of course. Often is my what will I say? He's like he's like little brother to me. So Etoromia. So it's my Ofuma is my boy, of course. I can't deceive one period. You talk all this for called it down to earth, called it real. Talk all this down to earth, called it real. Called it real. Because you go through now. Obalo when you because no more no like also nyana mad no na bed akụkọ ọkpa. Like to show how like to tall women. Always can have from a cobodo ibona a short woman bia ya ekwe ibia nwetecha ihe inwetegege wa that is not good. Okay, ị ga-ajụ abụ nke fantasy ka nke bụ reality obere ogologo nwanyị bụ fantasy ka ihe ịchọ for real. Answer that question. Him cho. Okay. So now, Ofuma, you have to ask the woman her height. Genti. Him cho. Okay. I would let Manya as your babe. Ben could be short. So okay. Go ahead. You should know me by now. I say it as it is. Oh yes. Period. Is it that you take it off? Oh yeah, Joy. Ozago when I Kenke be here, Waga. He said, not short. You know him. You know fantasy, know him watch. Okay. Okay. At least some women are taking note. Okay. Ihe ịchọ bụ nwa to ogologo. At least ọ ga-aka gị ogologo ka ọ ga gịnị ọ ga-ara ka ọ dị ogologo ị na-ekwu ya. At least ọ bụgodi na ntị ebe a ka ọ na-erugodi ma ọ dị oke. Okay, ka ọ na-erugo na ntị. Yes. Okay. So what actually you get benefit from this ogologo? Kedu ihe ogologo a na-egboro gị mkpa? Ihe ogologo a na-egbokwere m ọ dịkwa ama ekwu ofu ụzọ. Okay. Ogologo a ga-abụkwa mụ na gị soro na-aga n'ụzọ at least ahụta na mmadụ na-aga. Oh. Okay. Ahụta ama nsị na sọsọ this man just na-aga ya na nwa ya nọrọ mba nọ. Enwe ihe bụ gị na mmadụ soro na-aga mara na yes mmadụ na-abụ na-abata Mr. and Mrs.
makwa enwere mmemme ị ga-akpọ nwunye gị ji akpọ ọsọ gị hapụ nwunye gị wanyị na nwunye gị nọkwa gị n'akụ. Okay. So ị na-ekwu na ịkpọrọ onye dị nwafọ not that too tall but occupy his space. Ị na-ekwu na ama mfe ya still. Gee ntị, a ga-afụ ọ bụrụ taa ma ebe bi nọ hie a ga-afụ ya at least anyị bịa mmemme a ga-ama na ebe. Ndị nọ na gọọmenti agencies ndị ajụ ajụjụ na cause trouble. But ọkwa ya. Waga gee ntị, ọ bụ at least anyị bata a ga-amara na anyị bịa amara na Mr. and Mrs. so abatago amara waga enwere mmemme na wafọ you onye ọbụla nụrụ onye pere mpe cheke ihe a m na-ekwu enwere mmemme ị ga-eduru onye be gị pere mpe ruo akpọ ọsọ gị Mr. Ofunwa abata amansi Mr. and Mrs. Ofunwa ana why no gị na onye be gị so enwere ka ọ dị onye na-asị m adịa onwe onye nna m mwepụ adịa mmadụ mara m ihe na m but it's okay. The only thing m ga-ekwu ebe bụ I'm getting what you're saying. So your own bụ ịchọrọ onye gị na ya ga-abịa isoro pụta ọ dị ka mmadụ akwụ ị na-ntụgharịkwa enekwa ọdịkwa na-ekwuru so ọgwụsa mkpa onye ahụ dị ogologo n'abalị eche m onwe mkpa ọ na-egbo na shọkọrị na-abịa n'ife dị n'ihe enwe ihe ọ na-eme iche ọ na-egbo karịrị mana nke a m gwara gị wugodi my first fantasy. Okay, gị na ya soro pụọ ịnụgo things ahụ ga-ama na gị na mmadụ so otu a nke na ị nidịghị iji ọkụ n'abalị chọwa ya ọgọdọ ọkụ. Okay, ịchọ onye ọ ga-abụ gị na ya so jee efe ndị mmadụ ama na nwere onye gị na ya so hold on me but you cannot which ka njụ gana gị ebe ọ bụ na unu na-eje that direction ebe ị na-akọwa benko anyị na-afụ n'ebe a kịta o fit that description yes or no? Yes, o fitiri my oh my God. I don't know when they start considering height though. I don't know. No, like what? Okay, now enwe ihe bụ na ụta nke nọ now n'abalị na eje club night ụta na ime enwere ọkụ a na-adị na-agba blue all this thing ị ga na-ahụcha mmadụ mana ụta nke nọ ị ga-ahụ ya n'idide ịgbanye ọkụ ma anything ịhụ gị ya period. Bekene ya like okay ọkụkọ you need like for real lele nwanyị onye ọ dị na ihe gị na nwanyị pụta amara na ụlọ pụtara. Okay. What do you mean enwere nwanyị ị ga-akpọpụ ije gị na ya rituo na mụ si na ome dị gị esi m wapịa isi mwapịa iji oh my God. I don't know. Bengo. Bengo, are you okay? I'm very fine. You're fine? Oh, yeah, Carla. All the conversation is teachable. Eh? Is okay? Huh? I'm fine. I'm not cardiac you know. But you know, he was answering honestly, I think. He was, okay? Yes. Huh? Yes. Okay. At least I don't know that case go. So
cannot believe about. You just go Hey, Hello? Daisy. Yeah, Daisy, what's poppin'? nothing much. Kekeneme. Welcome. Yeah. Yeah. Asim can soft to whoever no funga basugo nke Yes, your career make your sense because since when did men start considering height? You're the more and I can see a choro more the short or something like that. So, Otosireke puto to and say or choro short women, so women we can be in any women are in any shape and form, so as long as I am where way, nothing else. So But Yeah. me, but It's again. somebody that he liked me, but for him to Uh-huh. marry me, I have to lose weight. Yeah, then na the long one. Oh. Oh, Okay. exactly 1 minute now. Okay. So ihe okwu dị njọ ọdọrọ mma to you guys. No, I don't. if you say nwoke achọrọ ya na ya nọ the same height, nwoke chọrọ ya otu Onye ogologo the person na onye ọka ya ọtọ dịka ọkpọ dị imago. It's just that amaghị m na ogologo bụ much of like you guys say. Amaghị m na ogologo bụ much of a problem for guys It anyways. be you, of course. Anyways. So Daisy, kedu ihe ọ ga-abụ ịmanlazi the guy again? Ọ kpọọ gị gbanye ofe. Mmadụ dị obsessed with me. What? Ọ dị obsessed. What? And that would turn you off? Yes. It would turn you off. Okay. Wow. Are you serious? Nehemiah is very simple. Now, nyawa no we are need onye nyawa ga-adị obsessed with. Ka o wee balance ya. Okay? Not really, but I know my like mmadụ na-chase him up and down, no a turn off. Na-chase go up and down. Emekwa ọkpọkwa gị na phone. On a phone like how many times? Maybe 5 times. Not while in a phone. I love when someone is. I want to say honestly, is a piece of. No. Right? Not for me. People, some men they're very annoying. Some men they're very annoying. I know they are. Like actually, like they want to have all of you. That is what we breakfast. So that is sometimes not at so disturbing. And I'm like a mother in a mother kagasino na wow we like imago na rush mother na one mother like how many times Coach you no and I'm like that thing. You have to slow down overall everything. Really? Yes, wow. I like yes. That's justice for men. 5 times like this, I didn't read the block. For real? Onye na-asị justice for men. If ọ na-akọwa bụ gị chọọ ife ihe na-emere onwe. I love when a man is upset. Like when the person is getting to know you ahead. Or but at least you know ya on a relationship or we can anytime but unless you like the person. Some people their own day their body at the stop go those kind things. So if I like you, Unique ourselves, is a turn up for me. Wow. Well, so if you so Benko for you. Every day. Of course, I need you to check up on me steady. In fact, if you don't call me, I get pissed off. Oh no, I too much. No, I love it. It makes me. Yes, you really.
like mmadụ kpọọ gị na phone nọrọ from 9 o'clock till the next morning. Make a shot or what woke up. Of course. And the worst part of Nanya, the worst part of to make sure. No, unless you unless you have someone else. Unless you have somebody else. Go when freedom, man. It was him that heat. But it's something like you can talk to him about it. I mean, you people can have a conversation about that. I mean, oh no. You can claim, all right. I can ask, no, I'm supposed to call. So that claim, right? Anyway, different people with different things. I love when a man is obsessed with me. I love it. Hey. So that's turn on for me. Love it. And especially if I and then they please call me every minute. Hey. If I do like you or more. In fact, I'm obsessed with someone right now, and I want him to be calling me steady. Hey. That is a turn on. If we are rush, and I last. How many 3 weeks? Okay, how is the man went to China and walked away? Have you ever think about that? Oh, by Tachanagi, you know that name guy. The end of it, you with a guy, you go who that person is like. Yeah, a guy, like maybe that's who I am or something like that. See what? And I'm like it's too much disturbance. Like guy or somebody else. If I like you, when they disturb me. In fact, it's only some not going on, no problem. I like it. I love when a man is obsessed with me. He's for me. I like Waga, you know we grew up here now. We did. You know how Americans are. So the chain days na kowa. Boom. Yeah, in my head in the air, yeah, personality. You onwe ka ndị mmadụ isi ndị mmadụ dị iche n'iche maka otu ọ nọ na ihe ọ na-achọ ha bụ onye na-enye nsogbu onye na-akpụ ya akpụ asị ọpada you tell me which for me as a man I understand it very very well very well even self all the mmadụ ya ka most men need because they don't have time to be calling you up and down so if you can be okay without them calling you. Now you the call, no be saying na me. Now you go the call, no be saying na me. Because the thing when because he have from I prefer text message. Well, it depends. But if you call me, anytime you call me, I'm gonna answer the phone. So Oyeginiano in a relationship, how many times that communicate with he has you no time in a week? He has no time. In a week. What he has no time anytime. Adeze, what's a proper communication? Like in a week, how many times? At least 2-3 times or 4 times or every day. Boy, I'm gonna every day, right? And what my problem with people every day. But all when they can dinner or hours, see what to the extent now. Some mad wake up a phone by 9 for example, see now rain on a call, till the next morning. The next morning, no, like a queer headphone. If the conversation like he's a roller. Waga is going good. I mean, come on. Nando get me well wire. I can hear. Even I don't go to a comment. I don't go to a table water. Okay, big and cold. You go watch. Yeah, just call. Not like it. Go to a roller.
Wow. I mean, different with Guys, Koreko. like, honestly speaking, I love when a man is obsessed with me. Fine. Not like you go to Alarola on all the food or Alarola Tete. For more than 8 hours. Hey. Emenegia, right? Yes. Emenegia. But do you really like the guy? Yeah, like, No. Do you like the guy? Or let's more somebody you Na kapuri. Na kapuri. No. Beka na what you are. Beko, I think not see not like Kiki Alarola for 8 hours on that food. What a soul? Nega get me Alarola. No, ya got What is okay if I like the guy and he wants to watch me sleep. Come on. Hey, I'm not going to go love me. Creepy, all the creepy mother in That's not the creepy. Well, what you like, love, what I like might not be what you like. You know, everyone is different. More like honest. I am, but yeah, not. I call 8 hours. Unless more somebody name when I call now. I'm gonna say, I'm adding Zoom. Oh boy, a matter of I love attention. I love attention. I love when all but the thing I say I love the way you sleep. No Kepi can say anything. Now wow. I love the way you sleep on all of for 8 hours. The man away on we don't chat, we don't you don't actually we chatted, but you don't have to call me. Nna ha bụkwa ụmụ nwanyị na-adịgide mma ụmụ nwanyị ga-afụ ga-adị mma like this ikirisie isi onwe gị oh I give my soul to this person oh the mother oh the obsessed now wow oh okay so nke onwere ụdị obsession mmadụ ga-adị n'ụwa o mee ka ọ dịghị ka ọ dị uncomfortable. If I don't like you I hate. Oh, okay. If you don't like the person. Okay, can you go to Adeze? Adeze, you like this person may honey. But Malcolm Kwanduki, I don't like you go to the person. I'm my guess you. What the creepy? But mad moro. Is your young water na to kwage ka ekwecho simbara ora na. Okay. How if you are married? Get along. Is he an to go see him again about? No, if you are married too. If we are married, mother no run ne guy. You mako ujoga obiga mako kwage madu ne. Anyway, different people, different things. Ezioku. Terrible. Yeah, there's a boo. Get out of I mean, it's very funny. Naya, it's very funny, right? Because what is funny to me is because somebody like Nkechi will hear see all the possible. Can manage you to an bomb, you know, and when I keep up. Then somebody like Adeze, see her bonia. Like then Duka call Lunka, yeah, call Liberi, you. Yeah, out I mean to the extent to Oga be square and all and to go sick again na ban on there. As you But carry away so. Chero, onye na-eme ha, onye orige eriko imago oribe. Oko oribe. Ina. Ina kono. Oh, no wonder. But okay, onye rigo eleri.
Onye rigolo still. Okay. Obu no rigo. Onye na-eribe ihe ga-eme anything. But before well, mmadụ eli anything, you need to go dị maka ọya ahụ. He has symptoms, no obsession, and very soon ayo ọya ahụ ga-clear ịghọta. So yeah, the thing bụ na obu no rigo na, orie na. Enwere ike esi anyị nabara go say good night. One good night. Onariwe. Yeah. Because nke akwa other thing with oke ọ ga-eme ihe ọbụla. Ọ ga-eme anything. First of all. Onye ọbụla dị n'ụwa oke mkpi ga-eme anything. Ka ọ make sure na o riri that thing, unless me like the person. Onye na-asị baby, he's your security. Which kind of security are you talking about? na my like you that person. Even for mmadụ today just wear 100% love for that person. Ọ na-build what you mean? Ọ ka mmadụ ga na-esi eme omume like uche ga-abịa dị wia wee ka mmadụ ga-esi na-eme omume ọ bụ turn off ịma na wagajuru what is your turn off ịghọta ihe mean so ọ bụ na o mere ihe dị otu a na nke carry along ịghọta so ịmago ọ a turn off ịghọta ya nwa obsession ọ ya nwa nọrọ otu a the person cannot stay without ịgwa gị okwu ya nwa obsession and that thing get clear ihe nwa love obsession. So he na-ekwu na ọ ga-clear no clear no man emezi like that. Because no ribe. Exactly. So it's two different things we're talking about here. How elu mmadụ chance ịbịa ga-egbu ọsọ na-eme otu ahụ ịghọta so ọya mere na from the beginning ịchụgodi ọya ahụ ọsọ ịghọta because ihe ahụ dị crazy. Yeah, you're supposed to know now from beginning. You're supposed to know, right? Okay. And all can play their card very, very well. Oh, but not the obsession, uncle. Or the chakwa yoga. No, something. Just go able no one in her in what a day. Only just on what a son. And I did different when walking at you one or what a be here. Coolly wait. Anna Rola. I hear you. Now, mgbe nwoke riri something is a total different ball game. Yes. And mgbe ọ men can pretend. Yes, very well. For a year, sir, for 2 years. For 3 years. 2 years. Yes. One so just go hear that thing. Only one time. Even say from when dinner adikana wam like 3 years from 3 years ago na haka na echekwa ka na haka na echekwa ka he interested in them ndị meet go 3-4 years ago had that patiently waiting. Hey. Yes. Fine. Oh no. Most of us will go that experience. Now, a patara nwoke guy at the end of it all. Give Brugo the team binye a teaser gembele. Benko. Out a Beguasiabia. Benko no na ka afugoro mmadụ afro onye ejide because emesịa ife a niile na ọ na upon hub. Onana upon hub, which is Ozi Bondo. Amaram in a passage ada. Oh no, man, I'm not this life, and you people are disturbing me. What is it? Okay. Didn't I ekwu na akpọkasị no. Knowing that you are on live, they know. You see, what I see, I hate what they say.